Ngwa gere akụkọ ụwa bụ nke na-abịara gị na nnukwu ụlọ ọrụ mgbasa ozi anyị bụ Amokwe Tv. Afọ m bụ Ọfọ Chidera. Gerezie isiokwu ndị anyị ji wee mere akụkọ. Gọvanọ na-achị Enugu steeti ahọpụtala mmadụ 20 ma nyefee aha ọkwa ọchịchị n'ụlọ ọrụ dịgasị iche iche na steeti anyị. Sineti na-anọchite anya ndị mpaghara ọchịchị Enugu West bụ Sinetọ Injinia Ositangwu ewepụtala egwuregwu pụrụ iche maka ndị Enugu West. Ndị Amokwe ambasadọ bi na South Africa ga-eme emume iri ji ọhụrụ ọchịchị afọ nke afọ 2023. Ndị obi na-aga ụdị na-akpọkọ ndị niile ihe gbasara iti mmọnwụ na-adị mma na Ajụ Festival nke ha ga-ebido n'ọnwa abụọ Ọgọst abịala nso. Ngwa geluzie akụkọ anyị n'uju. Gọvanọ na-achị Enugu steeti bụ Gọvanọ Peter Ndubisi Mba ahọpụtala mmadụ 20 ma nyefee ha ọkwa dị iche iche n'ụlọ ọrụ dịgasị iche iche na steeti a. Ndị ọ họpụtara ma nyekwa ha ọkwa gụnyere Prọfesọ Bertrand Ngwu ka ọ bụrụ onye isi ụlọ ọrụ Esut Teaching Hospital Parkland, Barrister Uche Anya, Executive Chairman Enugu Capital Territory Development Authority. Onye nke atọ gụnyekwara Lawrence Ani, Executive Secretary Council for Arts and Culture. Onye nke anọ n'ime ha bụ Nnanyelugo Dan Onyishi, Executive Secretary Enugu State Economic Planning Commission. Onye nke ise bụ Dr. Sam Ogbu Nwobodo, General Manager Enugu State Investment Development Authority. Onye nke isii gụnyere Gerard Asogwa, General Manager Enugu State Housing Development Authority. Onye nke asaa bụ Dr. G.O.C. Aja, Chairman Enugu State Universal Basic Education Board (NSUPEB). Dr. Amaka S. Ngene, Member 1 Enugu State Universal Basic Education Board (NSUPEB). Dr. Hyginus Banko, Member 2 Enugu State Universal Basic Education Board (NSUPEB). Onye nke iri bụ Nwakego M. Aja, Member 3 Enugu State Universal Basic Education Board (NSUPEB). Onye nke iri na otu bụ Emmanuel Ekene Nnamani, onye isi nnọchite anya Board of Internal Revenue. Onye nke iri na abụọ bụ Rita Mba, Chairman Enugu State Tourism Board. Onye nke iri na atọ bụ Amobi Paulinus Ezeako, General Manager Rangers International Football Club. Onye binyere aka n'akwụkwọ a bụ Prọfesọ Chidebere Onya, Secretary to Enugu State Government. Sinetọ na-anọchite anya ndị mpaghara ọchịchị Enugu West bụ Sinetọ Injinia Ositangwu ewepụtala egwuregwu pụrụ iche maka ndị Enugu West. N'imejupụta nkwa o kwere ndị Enugu West n'oge ndọrọndọrọ ọchịchị ya ka ya bụ nwa amadi nọ na-akpọ ụmụ na-eto eto ka ha pụta n'igwe bịa sonye egwuregwu asọmpi bọọlụ nke akpọrọ Annual Soccer Tournament Median Edition. Ọ ga-amalite na mkpụrụ ụbọchị 27 nke ọnwa Ọgọst afọ abụ 2023. Ebe ọ ga-amalite bụ na Federal Cooperative College dị na Oji River. Onye tinyere aka n'ọkwa bụ Honorable Osita Ugwu, SSA Youth and Sport to Senator Ngwu. Ndị Amokwe Ambassadors bi na South Africa ga-eme emume iri ji ọhụrụ ha na ọchịchị afọ nke afọ abụ 2023. Ebe a ga-anọme ya bụ na 151 Wedan Avenue, Brakpan Club, Lagos, na mkpụrụ ụbọchị 27 nke ọnwa. Onye tinyere aka n'ọkwa bụ Honorable Kinsley Abala. Ndị obi na-agụ dị n'okpuru ọchịchị Udi Local Government na-ekwupụta na Ajụ Festival ha na-eme kwa arọ ọbụla ga-amalite na mkpụrụ ụbọchị 26 wee ruo na mkpụrụ ụbọchị 28
nke afọ a bụ 2023. Ọgwụla bụ akụkọ ụwa nke anyị na-ewutere gị na Amokwe TV n'ụbọchị tata. Cheta na mgbochi ọrịa ka ọgwụgwọ ya. Gbaa mbọ fụ na ị na-edebe gburugburu gị ọcha maka nkwalite ahụike. N'afọ ndị na-enyere m aka n'ịchịkọbọ akụkọ ụwa nke ụbọchị nke tata, nke onye isi ya bụ Ọnya Hillary Chukwuebuka na onye na-akpara m aka n'igwe bụ nwaada Chinelo Okafọ, ka mụnwa bụ Ọfọchidera Ujunwa na-asị gị daalụ maka ige anyị ntị. Ka emesịa.